Center for Research in History and Culture, Okwulora TV reporting. Nnaluo bụ Pastor Onuesi Ben Agape, Secretary Irihu. Na ebe anyị nọ kịta bụ na be nwanne anyị nwoke bụ skata. Ebe anyị nọ nna anyị bụ ụmụ ikolobịa Irihu ka ba masị ebe a na-egwu ini na-akwado. So onye ọ bụ onye Irihu bụ onye Irihu, biko ebulu ikolobịa Irihu ebulu duru Irihu gazitebe ini ka a na-egwu ibe a. Anyị chọrọ ka eguminete ini nwa obele tupu wee jebe ije bunete mmadụ ka ede bunete n'ebe ya adọbi ya nọ ka a na-ebunete ya ka ọ bụ na ihe niile adịgo redi. So nya ka a na-eme ibe a, ma mmadụ bụ ihe dị mkpa, mmadụ ka anyị chọrọ. So ebe ọ bụla ị nọ gazitebe ebulu onye Irihu. Onwekwu onye mgbago na mmụrụ ya ma ịma ala ya gịnị ya ebịa unu ili bịaba ebe a ka anyị nọ. Ebe ọzọ dị mkpa bụ na anyị Irihu na-support this funeral. Anyị arapụrụla ya mmụ skata na Irihu niile etinye aka. Ya bụ anyị na-ekwu bụ anyị esendwa akaụntụ dịka chairman ji wee kwu, ebe ọ bụ na onye nwere ka itinyela anyị kpokọta ya ọnụ ka anyị welie wee nye nwanne anyị nwoke ewelie wee sọpọtụ oberialia nọ beriala Irihu ka ọ bụ Irihu bụ nya na-akwa nwa na-akwa nwanne be taa. So ebe ọ bụ na ị nwere tinye ya na akaụntụ a etinye na platfọm a ka anyị wetie ka eweliwe avụ na ibe na-eme na-aga n'iru. Daalụ mgbe ka anyị na-aga n'iru. O nwere bụ mmụọ Irihu n'ebe a ka mmadụ ma ọ nwere mmadụ na-abụghị etiela anyị ọnụ. Nwanne anyị nwoke bụ Paul Ezeodu n'ebe a. Nna biko oke gba ndị be anyị okwu. Okay. Irihu ekene m ụlọ ọkwa na mmụgharị Irihu zuru n'ọnwa a na-akwado ini skata ị na-eke na-egwu iwe obere oge na moto eje ebunete ya na-asị ya ọbụla ka ọ sọpọtụ ebe anyị na-eme onye na-adị ọwa n'udo udo ya chi aba Jizọs. Daalụ ngwa ka anyị na-aga n'iru. Ka anyị na-aga nna anyị bụ na Ugoji nọkwa ebe a. Ugoji bịa ka ịgba ndị be anyị okwu. Ndị be anyị ndị Irihu ma mgbago na mmụrụ ya ọ bụ sọ gị ya nọ ebe a na-alụ ọrụ. Ngwa gwa m okwu. Ndị gbago na mmụrụ abụọ na ekele m ọmụ bụ Ugoji ekwe asọ ka ekele m nọ n'ọnwa ndị be nyela aka onye wuri skata atụ m kodudolo ya ọbụla ma ndị nna ma ndị nọ n'ọnwa ma ndị na-esi ndụ. Ana m akwu na nna skata a na-akwata na-akwasa ya n'ebe ọmaka ya akwata ya n'udo na ọnwụ. Ndị gbago nwere nsogbu onwelekwu na anyị mmadụ mgbago na mmụrụ abụọ n'ọnwa n'oge obi ka ya eji ka anyị dozie n'ebe anyị n'anya bụ anyị na-ekwu. Ọ sị na anyị meke n'igwe onyonyo nwanne mmadụ na-adịrị gị mma. Ọmụ bụ chairman mgbago na mmụrụ ya onye bụ na anyị nọ ndị oke aka ọlụ gị ka anyị na-awere. Daalụ rinne ọchịlị mma ya chi ọzọ si n'aba Jizọs. Emilia bịa ka ịgba anyị kedu ka o ji wa akwụlụ? O ji gbata akwụlụ tata bụ nna m bụ Okwulora skata. Ndị Irihu ka ị na-agba okwu? Ndị Irihu ka ị na-agba okwu? Ndị Irihu bụ anyị ka ị na-agba okwu? Ndị Irihu ya na-agwa unu bụ na akwa nna m ka anyị nọ tata. Nwanne unu na nna m bụ Okwulora skata o jewo soro ndị nna ya ahụ. Anyị kwuo na ọrụ anyị bụ mmadụ bụ ịkwanyere ugwu na nwa ya akwa nna. Anyị kwụsị na anyị akwụ ya tata ka o jee ka o zuo ike ọfụma, ka o jee zuo ike n'aka Chineke. Anyị kwụsị na anyị na-eme tata bụ anyị mesịa ya na-ezigbo ka anyị ahụ ya.
ya wara ya n'aka nwa wara ya n'aka. Daalụ. Onye nụrụ ọnụ ya bụ Chiemelie Onuesi Chinweze. Nya bụ nwa skata nwanne anyị nwoke. Nya kala ọkpụozu nye ata. Anyị wa anọghịli ya dịka ụmụnne. Anyị wa na-asị ebe ọ bụla ị nọ ebu iri ikwu. Nke bịawanụ. Nọ iri ikwu na-akwa ozu taa ọ bụrụ Chiemelie na-akwa ọ na-akwa nne ya ma iri ikwu na-akwa nwaba ma ebe m hụrụ ya bụ na ọmụ ya akwa skata ọ bụ na ọka skata kwa ma ọ ka dịrọ mma ọ ka tọrọ ụtọ so na ọ kwesịrị ekwesị na mma kwasị ya ma kwasị ya kwapụ ya ebe na-abịa maka na ụdị ospozi ji wadị ebe a mgbadalụ mgbe onye ọbụla ga Steven. Center for Research, History and Culture. Okwulora TV reporting. Nnaluo TV reporting for the Center for Research, History and Culture. Today is Saturday, the 11th of January 2024. The place is Otuocha, Umueri, Anambra East Government Area, Anambra State of Nigeria. It is the funeral and interment of the late Chief Nnaluo Onuesi Chinweze, the great, the popular, the famous scatter, Okwulora Umueri, Okwulora Bonine. Chief Nnaluo Onuesi went to be with the Lord in the early morning of the 31st of December 2024. He was aged 74 years. And today we are witnessing the final homecoming.
si na nwanne anyị nwoke bụ ọkpụrụ anyị nwanne anyị akamete n'ọbazịghị agbụrụ ya ndị mere na na-eme nkesa Chief Ebenezer Nnaluo Chinweze, Okwulora Amadolu, Nnaluo Studio Umueri. Kai Origin. Ogene Defa. Ogene Defa. Skata patago pọmpem. Anyị na-ayọzi ụmụ okorobịa ga-eme nke akwụsị na aga eme akwadote ọnụ ụlọ ọdụmatụ ya ka emume anyị ga-aga wee bịa anyị na-abụ n'ọrụ ọnụ ọzụga iwu Scatter, Okwulora Umueri, Okwulora Anambra, Okwulora Igbo. Ọ bụ ya na-abata na ezinụlọ ya. Ezinụlọ Onuesi Chinweze. Otuocha Umueri. Taa bụ Satọde mbọsị nke 19 n'ọnwa Jenụwarị 2025. Ọ bụ n'ebuba ya ahazie ka ga-esi jafụ anyị ikpeazụ. Nwanne anyị nwoke bụ Nnaluo Onuesi Skata n'ebe ọ nọ rapụrụ anyị na mbọsị ikpeazụ ndị nna ochie nke ọnwa Disemba 2024. Àwọn ụmụada àwọn ndị inyom àwọn ndị friends and wish ka anyị na-akwakọ iji Happy New Year. Scatter so anyị wee bido 2024. Scatter so anyị wee alụọ niile gba mbọ niile agbara na 2024. Scatter so anyị wee mee Christmas. Anyị na-asị ọnwa anyị Merry Christmas. O si anyị wee li rice, o si anyị wee li anụ ọkụkọ mbọsị Christmas. Na aka pụtara mbọsị azụzụ n'ọnwa Disemba nke bụ 31 Disemba 2024. Scatter wa alara ụla n'ime Chineke. Ọ bụ Scatter bụ Nnaluo Onuesi Chinweze. Ọ bụ ya ka ebubatara ebe a na bie ka awa akwa anya dịka ndị be anyị ji akwa mmadụ akwanyeli okwu dịrị ya dịka ọkọlọbịa iri ukwu, ọkọlọbịa mgbago na mmụrị amụ, dịka ọkọlọbịa Umueri na ọmabala niile Igbo niile ọnwadịba Anambra Scatter Okwulora. I bụ the Center for Research Igbo History and Culture. Anyị na-eveli Scatter bye na-asị ya ka o jee nke ọma. Oh, Scatter, am I? You know what?
Ọmọ